kene m nwoke kene nwaanyị kene ife na-emeli Igbo ihe asị m na ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Biko tata vidiyo na-alụ akụkọ ebe a bụkwa na ndị eze nwaanyị ndị ọgba ndị si na ha edekere ya na Okongwu Dibia wanted. Yes, ihe na-akpọtụ n'ụbọchị nke tata maka na ya bụ okwu bụ maka chalenji Okongwu Dibia nyere ha. Okongwu Dibia si na ọ na-atụ chalenji na-eme ihe nwa na ọ na-eme. Achọrọ m ime that video maka afọ na that video is uncalled for and is very very unnecessary to do. A na-ekwu na eji Ghana ka ime ihe ihe eme onwe gị isofu ihe ewu anụrụ ofu ebe isikwa eze nwaanyị si gị ndị mmiri si gị na-akụ ili n'iti a na-eme chalenji 20 million. So na si were 20 million anya gị ka iwe baa ụlọ kịta anya bụ ife enwe na ndị eze nwaanyị ha wee declare Okongwu Dibia wanted. Na-abịa ya ka ekwu nya bụ ife dị mmanụ kwọ ihe ọ kwụchara na vidiyo anụ wee sị na biko nu solo m gele biko ka unu were anya unu gbara onwe na ekeresimesi biko anyị abịachie n'azụ. Okongwu Dibia, anyị nụrụ ozi gị, anyị nụrụ ozi izili. So I am here because of you. So I want you to come here now. Ma ọ bụrụ na ị nọrọ ebe a kịta, you will later see this video. I am very very disappointed at you. I am very very disappointed indeed. You are Okongwu Dibia. Okongwu ahụ ị kpọrọ afa gị ka ị bụ. I could remember vividly about few months ago mgbe m na-aga na social media mfụ gị na your chamber ebe isu ka na were nzukpaju anya gị wee na-eme teaching. So I've been disappointed. Get out for this man. Iwaji exposed. Otunu si eme arrange testimony, which all these things has been going on, and na-eche onye ya ekwupụte maọbụ ife mgbe ife ya eji wee mee ka o wepụta ife. Ekerekwe m Chukwu okike kene aja na na-esi through you ofuke wepụta. Mịa fọzie ndị na-eme arrange testimony nke social media anụ a na-eme ebe a, ma nke a na-ataịpụ ma nke a na-eme onye ruo owere aka ya kredit ya onwe ya eme screenshot postuo, ma nke a na-eme onye ruo owere aka ya were tu WhatsApp na-ede meseji na onye na mgbara nke amara nke my son did this, my son did that, a screenshot or delete fisha number postuo kunu wee na-enweta ndị unu na-enweta. Adị disappointed na ị gara Ghana wee nọdụ na Ghana wee chefuo onwe gị, i wee werezi onwe gị wee lesi onye ụka ịkpọrọ onwe gị n'ibue onye ọdịnala. I wee were onwe gị wee lesi onye ụka ewee mepe ọnụ ya. My concern here is that onye ụka gị na ya nọ kwa maka egi wee sị na challenge ndị eze nwaanyị with ndị eze nwoke nke nwa bụ Okongwu si na ike adịrọ na mmiri na anyị na-eji Fanta na Coke wee na-azụ na mmiri. Okongwu Dibia nne mmiri ya agbago ụchụ ọkwa gị ọnụ ahụ iji wee kwete wee so nwoke a wee jebe na beach ahụ wee were ọnụ gị wee kwete wee gwere ọnụ gị nke i mere eme ka aka na-achụgharị gị ịgbafuo gaa Ghana. I wee na-ekwu ị nọ ịkwa na Ghana kama agwụ gị jee mezie agwụ gị na ga emezitebe agwụ gị ọfụma. Jee ka imezie agwụ gị na ịmara ife na-eme gị, because that man we also otu that man yesi wee chọpụ gị. That man imepe n'ọnụ ya gwe ife ọ na-ekwesịrị ịnụ ma nke eziokwu ma nke bụ asị. Imepe gị ọnụ gwa that man nke ọ na-ekwesịrị ịnụ ma nke bụ eziokwu ma nke bụ asị. O wee were ego wee deceive gị, i wee lee onwe gị wee lee tradition, ilele ọdịnala ele. You have sold us. I wee mepe ọnụ wee sị nwoke ịma na onye ụka ka ọ bụ, i wee sị akwụna na-ege ntị gee ntị gị nụ n'ihe o nwere ikwu nọọsị na ya nye ndị eze nwaanyị ga-abịa na bisha wee chụọ aja ọkwefọ gị ikotogoro onwe gị problem n'elu problem ka ikotoro onwe gị problem. Mana ihe nna-achọ ịgwa gị bụ otu anụ wee isi wee si na ike adịrọ na mmiri. Enido ọbụla ị ga-eje na mmiri ya eli gị. Otu anụ wee isi bụrụ aka nye bụrụ nne mmiri ife bikos afụgo gị ka ị na-achụ ọja na dasem mmiri. So i wee gazie Ghana turnuzie to Christianity all of a sudden ịbụrụgo onye ụka. Otu anụ wee isi wee lapụ tradition wee bata ọdịnala nya bụrụkwa otu anyị si wee hapụ tradition wee bata Christianity nya bụrụ otu a ka ọ dị, because we also run one day gabakwa na be ndị native doctor
ọ gị nwa na-eje anarasị ndị native doctor contact ị na-anasị ha contact na-ana ha contact na-eje I pity those ndị eze nwaanyị ma ndị eze nwoke ndị ijeje gbanyere vidio ndị na-akpọkpọ gị na phone ha nwa bidosiri all those nonsense ndị na-akpọ gị na phone come and video me ndị na-akpọ gị na phone ka ndị kpọrọ gị na phone ka ị bịa tii ha n'ihu akwụkwọ ka ebere na-emere because ha na-eme as business they will contact you you will go there and be hailing them ị na-ekwu na ha na-eme nke a ị na-egosi ọra na eze ụlọ ha lụrụ with motto no achievement after all those things o mee look at what Okongwu did ọ ka mma otu anụ osi wee mịa ka ụnụ ncha niile ka ifere wee na-eme all of you ifere eso ha eme m ndị ahụ Okongwu kpọrọ ndị eze nwaanyị Okongwu kpọrọ na bịa bụ ihe ga-eje Ghana Okongwu na-akpọ ụnụ ọsị ụnụ bịa na-enyere ụnụ 20 million gaanụ na Okongwu na-akpọ ụnụ ma ndị eze nwaanyị ahụ ma ndị eze nwoke kpọchara Okongwu tiri n'ihu akwụkwọ ebe a promote their page maka ife ụnụ na-alụzi you people they help people to promote your page ụnọ eze ebe ahụzi Okongwu na-anatasị people na contact zi ya ụnụ na-adị ego nke Okongwu n'isi mmadụ ụnụ adị ego Okongwu ebe ahụ ụnụ adị ego dị eze nwaanyị ewee kwụọ ụgwọ a na-akwụ eze nwaanyị ahụ o wetara ọrụ a na-akwụ Okongwu percentage Okongwu kpọta ọrụ enye ya percentage ego unu ya eji wee debala onwe unu enwere wee na-achịsi ndị dibịa ego unu ya eji wee bala onwe unu na-enwere ya na-achịsi ndị dibịa ọ bụ na iji bụ nne na-agba 5,000 naira Okongwu kpọtara gị client ihe ya gwazi ya client ya bụ na 10,000 ka iwe nwike nye ya his own percentage ka iwe nwike nye ya share of client ọ kpọtara gị maka na gịnị agwụ ga-ada akpọtaziri gị mmadụ ịkpọrọ onwe gị onye ọrụ agwụ gị nọ dey bring people for you again kịta ịchọbazi onye ga-epromote gị ka ụwa wee fụ gị now Okongwu asịgo na ị nwere ozi ike na ike adịrọ na mmiri maka na mgbe ahụ ịkpọrọ ya unu na-enwere conversation ka ị na-agwa ya na o nwere onye ebo mgbe ahụ ịkpọrọ si ya bịa be m unu eme arrange money eme vidio ebe ị na-enye Okongwu ego 100,000 200,000 500,000 nyechakwa the money ị narakwa ya n'azụ chọrọ obere ego n'ime ya arenji ihe niile ahụ unu na-eme Okongwu don expose all of una ọ bụla pụgo unu tụzie challenge na Fanta na Coke anyị na-enye ndị mmiri na iji azụ na ike adịrọ na mmiri ebe isi si agbaka m na Okongwu nọ ebe nwoke mma that man is not a tradition person onye ụka ka ọ bụ Okongwu anọdụ ebe a nwụọ ọnụ si ọkụnụ na ife ọ na-eku ọ sị unu gbagotebe na ọ ya gbara ụnụ flight onye eze nwaanyị ọbụla firi na ike dị na o nwere power ya gaa na beach that means anyị ncha niile bụ scam Okongwu dibịa ọ ka mma otu isi wee bụ onwe gị afa Okongwu maka na ịmala ife indeed you are Okongwu ịbụ efulefu human being efulefu ka ịbụ mana a sị na anụ gbaa aja ọsọ agba ya aja egbe jisi ike ihe agbatakwa Naijiria ihe ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu agwụ a kpọjere gị ebe a ka na-emekwa gị na-emebiri gị ndị ụrụ agwụ a na-emebisiri gị ife otu aka ha esiko wee tikwa gị ụbọchị anyị atụ ụta gị na mmiri except ọ bụ na anyị atụ ụta gị n'ime mmiri except na mmiri otu isi wee mee expose as in disgrace my own queen mother nne mmiri siri ike adịrọ na mmiri ebe aka my own anger there is no power in water na ndị mmadụ na-asị na-esi na mmiri wee bịa ụwa na ike dị na mmiri na-afụ onwe ha na nlọ na mmiri na ọwayo ka ọ bụ na ọ na-eme eze nwaanyị bugotebe I am so angry. I am so angry when I saw this video. Someone shared it and I was like, Okongwu kwulifa. I am asking nke aya eso zeso. Onwezi onye ma nke aya eso. Onye ọbụla nọ dibịa. In fact, ọ bụ na ịchọzi ime ọdịnala nwa, onye ọbụla nọ ize neutral because ọdịnala has caste. Ọdịnala mma abụrụzi ife na-eme kịta. Ejizi emezi ihe caricature. Ejizi emezi film as is now children things. Ọdịnala turn go to children things. Imagine. Ọkụnụ ji eme business. O nwere onye ozi top O onye ozi bịa na akpịa top O onye ozi that guy that mimic Jesus Christ
that live video ha mere ebe a na-agba afa mfuka say make caricature how fake native doctor according to what he wrote there otu o si agba afa ka ha say edupu ndị mmadụ enwe mbanye go na comment. Let me read people's mind. I like reading people's mind. I went under his comment section and I was reading people's experience like the native doctors. I was reading their experience and I was crying. I was ashamed of myself. If ever people now say, oh yeah, God do promo, oh yeah, God do promo, oh yeah, God blemunka, oh yeah, God blemunka. Now they ordinary boy why you have a scam. Okamotos were cast here. Koya molako. Any native doctor in our phone, the mother video, and then I be a send her plan to see again as a camera set you all the way but alive. We all know. Onya wala purubia we be better native doctor video, but on the percentage and gogi, my love. Now your money they go use palm. I gogi can apofa. Your money that native doctor can never bring out his sweat and give him. He must work for it. Now, can you get one on social media? And get one on social media. How will you feel? The more you look, the less you see. He called himself an influencer because you are his fan. You are following him and he believes on everything. No, no, phone call. Phone call can they contact them through phone call. They will book him for coming. After booking him, without seeing any testimony, without seeing without knowing anything about that person. Just not fans now. How many followers in where? Phone here, but ring possible. Your phone here, but ring back. I am here, each person gone. I like a business. I was like a business. I was an alien. The business Hamele did not work out the way he planned. On Sunday cast here. Check about others. Up on social media, your forgiveness. Oh, you have to make a normal ife. That yes, some matters. Money for him to go Ghana. When we call the city card on a minute, challenge and there's a wine, challenge and Libya. That means that we are all fake. For the fact not through that thing. Or any day you're gonna miri. Any day about Nigeria, we're gonna miri. Open and let me give. I will never support a goddess again. They must punish you for that. They must punish you. How are punishing you for that? I tell them videos. Mangas na bende videos. Jeme video because home them. But me fan business can challenge them. Kage dibia mana ya bule dibia bukwe geba. Dibia wogi. Onya borogolo. Iye dem dozi omogi mani fe na emege. Ibute se mo de se ebegi mo de mara bando when I ensuo hina akwari e when emege affect na your brain. It's chilling my feeling. Imano more na emege. More gi gbahara we na eme business. Before na emege kono we be more gi bitere begi. E bo keta sia fazu. We na eli o we be hehefu. You've not seen anything. In azo okongwu. Ba mo ya dey reasonable na aza okongwu. Okongwu dibia. That man akwina go no ku promise ego ishefu onwe gi. Mark my word. Time adigo, the time has come. Ajana adigo angry for the native doctor name mega see in their name, in the name of tradition. They are angry. How they go against everybody? Manon they have maybe if I may believe not for me. Because so what's a home? I don't know mom. I here. I believe I put foot on my table. This is scared. They are confused. That is confused because imagine someone can have yesterday. No time to get take. You want to say wine for that matter, mother.
Inana mmadụ ego ewu, nani ego ọkụkọ, nani ego mmanya, everything. 100 and something thousand. Ki wetu butere ya share no. Your client was there present. Oh, there are black elu, but she was outside. Isi idokwara ya shi n'ime. Ibucha anu wili mmogi. Wee were si ọbaladu fesa na n'ihe gị kodikoro ebe a. Isize ya ngwa batazie n'ime na ya emechana. He did not call any spirit name, nothing, just Mary abrakataba. Ishi na oye eje na be dibia ọzọ. Ishi na oye eje ebe onye ọzọ je confirm ọla ịlọ ọlụ ya. Ishi na oye eje ebe ọzọ. Ije Mary abrakataba. Ọzọ nwa ọlịa si n'azụ wee si anọ onye Yahoo ka iburu ebini. O ebini onye Yahoo ka iburu mmụọ gị wee were fesazie mezie problem that girl or the double. Hey, kwefuru ọnụ dị very wicked. Okwefuru ọnụ ma na-alụ ọrụ a most especially ndị na-alụkwa ife abụkwa ndị awụrụ fili na ha nọ na social media no how abụ original. Ma ndị nọ social media ma ndị na-anọ social media they are all scammers. 98 come on say 95%. Ma ndị nwanda anọ social media maka onye a na-ekwu okwu ya she's not on social media. Ndị a na-ekwu okwu agadi nwanyị for that matter na-arụ dịka alụlụ ana. Unu fu anyị young ladies hapụlụ life. Unu afili ọnụ na anyị nwa ji anya ọma wee banye ọlụ a. Unu efili na anyị ji anya ọma banye ọlụ a. Unu na-akpa anyị nwa scammer. Unu na-ejekwuru ndị ahụ. Unu fili na ọha bụ the righteous. Ha na-eri unu ọlụ. Ha na-eri unu ọlụ. The lady si na na-achọ ka ọ ga bute shi ya na bedi wọn si ya your shoe was never inside. Your shoe still there outside. O mere ga abrakataba. Kedu ka your client yesi wee bịa mmụnwa nke ị na-alụlụ ọlụ nsukere na sit out. Ị nọ n'ime hazi ihe shi mgbu ọbara gbuo everything is na ị na-egbu wee sizie m mbata na echi ga ebe nne na ya ebe. Una nwakwa ife, why are you people scared of your fellow human being? Why can't you ask question? Why did you say, mommy, what happened? Why didn't you call me? Why kembunu ya waife? Kembunu ya megini diekini? Kembunu ya waife? Igwe Park, you are free to call me a scammer, no problem. You are free to call me a scammer, no problem. It's not your fault. Oh, mechanic I'm a scammer, no problem. I accept, I'm a scammer, no problem. Let God be the judge. Ka aja na judge ya. Maka na enu aja na kai no enu ya. Onye bụ onye ọma. Ọ onye bụ onye ọma. Onwe onye mazo onye bụ onye bụ onye ọjọọ because nkuchakwa nke a na onye ọzọ ya akwa ife anku. Onye ọzọ abụkwa akwụkwọ dị sị a na-emezi copy and paste na social media copy ka ezi onye bụ the original copy. Who is the original? We don't know again. So you are free to judge me. Magesolo ọnụ ọkụ m, magesolo omume m. Tufuo m, magetufuko n'okwu a na-agwa gị. Tufuo ọkụ m, magetufuko n'okwu a na-agwa gị. Yeah? The reason why I don't really like reading comments while talking is because your comment will distract me. Nse ka nsaba comment ndị na-ebe a, ala ya agba ụnụ. Uno mana nwele ọnụ number 1. Uno mana nwele onye na-atụ egwu la agwa okwu. You know me, uno mam, that I am very outspoken. Ani me anya mana ya n'ihu. If I'm on your life, I will talk to you. I don't just want to get distracted, but you are free to be typing, be insulting me. No problem. I'm coming back for you. Okay? But insulting me, I will ignore you if I want to ignore you. If I don't want to ignore you, I will reply you. Please. Tradition is not evil. The ways of our ancestors are not evil. The best thing you have to do now for yourself is this. For you to know the real native doctor and the fake one. The best thing you have to do for yourself, don't put all your eggs in one basket. Don't put all your eggs in one basket. Please, to avoid making mistake, to avoid unnecessary drama. To avoid unnecessary drama, don't put all your eggs in one basket. Scammers are much.
please, come here, galolo na belusia, you put a curse upon yourself, put a problem upon yourself, or come on in go until you want the right person. I can win the I am not telling you this for you to start calling me. I'm not telling you this for me to work for you. I am only telling you this because you are my brother and you are my sister. If all this, I've known this thing for a very long time. I don't want to say it, but I have to say this. OKONGWU DIBIA has pushed me to say this. I've known this thing for a very long time. I don't want to say it. Abracadabra native doctors. Abracadabra afana awalono. Oh yeah, or pull out this particular thing and make it. I want to have a second if I know and make it. The main spirit in a yakin so you happy a man can add a yakin so that one add a yakin so yeah, the other spirit in Cabo the main problem because they get trash here. Your problem at the times 100 or bro double. Because ni when I get help sleep there about tinyaba, when I get sleep there at tinyaba, I will watch your bag or briefly joke with you. Do you get? Na every native doctor every no and want a solution from one person. That is why I say you should make it two. Make your spiritualist too. How are you going to know anybody that your spirit accepts? Yes, now more this person. Yes, now more most importantly, they must show you that person in your dream. When the time comes, you will see the person in your dream. Yes, no one can more choose you. Follow that person. Follow that person. Onya ya zopụta ngi. Obuli iwu no ndị nlụlụ ọrụ ka ọlụ galụ. O nwere onye kwesịrị ịlụlụ gị ọlụ. O wike ọbụna ịgba ha afa. Ọbụna just like ya. For some ụmụ nwoke na-agba ha besha ba kiri say baby I love you. Let's start. Can lolo hall. All depends on the mindset. Can lolo golo. That mindset, if you have faith that if I work for you, it's going to work. Definitely, it's going to work. I am your fellow human being. Our spirits, not me. I want to know. All of them just say, but I hold you. Do you get? Not give rest time for this lady, this young lady. Give rest time by fear. If I ever show for and I don't know we come on but I am now go milli. Or we come on I metro give you never as hey I can't want to hey this girl please don't leave this hand oh hey one come on and only out which gap whoever you need to make house. It's not all I gaga. In my man with him more can now more phobia. You have in nature and more dear. You don't know. Focus. Try to focus. Always ask questions. Not they fear them. Otu we see, Otu according the pastors and the prophetess and whatsoever. Not they fear them. Eje come church. Woman of God. Apaputam ni hundi madu. Eji ring. Mu goro momo. I bought this ring. Tinye na akam. Osim Chinyaka Osim who engaged you? No one remember Osim you are married because not who engaged you. No one remember engaged no yanum because not now from can they make them say oga. Ha they have body mujaka we go ni hunde mad kam kudia. I don't tell anybody. Oh yeah, can even be to girl. Makana man of God. E man kamo abu. No matter na me amata be side nsu we bia. Whenever say na me use my buy am so that makes him or say or say the thing. Since they had a stubborn spirit. Now the possess. No, now we're stubborn spirit. Or metomaka in my forehead. I say no, you're not meant to touch me. Pray, stand there and pray for me. I am here for salvation. Stand there and pray for me. Or come out or get there. Or the moment when be a now buza puala. I can't debate a woman. You go. Still, I want the Allah. Never offers in Bayozo or will go mori. So see you never open. Now, my transport fare where Debia. We're been ministry. Do you get? Otaki Nene, follow your spirit. Follow your minds as you how big your instinct. Just listen to it. OKONGWU DIBIA. I was an agifem wage. All the nagika kuwezonalaga. All the gogita, all the over the dash or bagging your brain.
ị ga-emesa bata Nigeria. Ọkwagara ebe a ka ị nọ, ọ dịghị ka ị nọ far. You are close by. You will never come back to Nigeria. Except ọ bụ na ọ bụla ife mmụọ ka anyị na-eme na mmụọ akpọrọ gị oku n'eziokwu. Ma ọ bụ na mmụọ akpọrọ gị oku ma taịm ga-eruwe edidi ya atụ ụkwụ na mmiri were Fanta just Fanta o nwere oke ihe ekpo ndị mmiri ka ọ za gị anụfọ ngị nwa n'ebe anụwa na-asị na ike adịrọ na mmiri hapụla ahịa like that abrakata abaka anyị na-eme ike adịrọ na mmiri o the ebiniwe would go give for anyị na-eje atinye na mmiri bụ iberibe ka anyị dị efi anyị na-atinye na mmiri bụ iberibe ka anyị dị too much money ka anyị nwe ma ụmụ ife ndị a ma Fanta ahụ unu si na ndị mmiri na-adazi diabetes na azụ na-adazi diabetes ihe ndị ahụ anyị na-ego enyefa bụ too much money now we get if you know they work if you know they play we not gonna go there so lapụla anyị nwa mma waiting there anyị nwa na-aga ebe a we are not mad okay we are not silly anyị ma ife anyị na-eme anyị nwa na-abụ anyị jee ebe a yọọ ha ife ha emeela anyị abịa kenefa hapụla anyị like that okay leave it there for us ka anyị zuzube ụbọchị nta achụzie na owere nchi maka na ụka anụ unu na-ekwu okwu ya bụkwa the same ụka I was born in and the same ụka I left 2021 I left that church I left Christianity so why haven't I gone back? Why haven't I gone back to Christianity if it's not working for me? That it works for me in Christianity and in tradition and it did not work for and it did not favor you does not mean that tradition is scam. It favored me or favored Akwabata and I'm not going back to Christianity not in this life except on Bobble was so no kakangam. But this particular one that I am in tradition have come to stay. I am not going back. My 26 years I entered tradition ordinary my 27 years 2021 26 years I be 27 years my 27 years happy side for the rest of my life I am happy maka na ụmụnne anyị na-apụsịala efu ọgbanje ụmụ kelekere ụmụ agbọghọbịa na-awụsịala kịta anụnwa efu ha eme anyị nwa na ama ndị bụ ala ọgbanje if you carry that your gift wee pụala ndị mmụọ ya egwu gị adịgidekwa ndụ nọ ihe ahụ isi na ya anọ n'ụwa have you tried asking yourself why is it that some mad people that no matter how much dirty they are how much food as in all this dirty food that they eat and whatever mmiri na ha nwụ na acha why na ha yala anwụ why na ha ra anwụ onye ọbụla nwere oge even mad person nwere time onye ọbụla nwere oge even mad people ọ bụrụ na oge ha si na ha ya anwụ bụ 80 years ha ya apụgidekwa ala 80 years maka and pastor ya agụta nwa ala maka na ha echego ha ji ọnụ ha wee nwee iyi wee sị na ọ bụrụ na m alụghị ọlụ a pụọ na m ala nda m pause maka nlụbụ ọlụ a unfortunately amụọ ya na Christian family ha amụrụ ya ochechefuzi ihe ahụ ọ nwụrụ mgbe ọ bịara ụwa wee si ebe a wee were ala wee ga apụpụ ya ala ọ bụrụ na ụfụ ka mkpaka nkom na awụ ya lakịta anụma ụnụ ụfụ m ụnụ agafere m ụnụ anya mana m nwee this kind of na m na-eme exist but shame to you people na m emere deaf ear ụnụ chere ọsọsọ ụnụ ka life na-atọ ụtọ ụnụ ama na nsọ wee bi life ụnụ ama na mbidi life ebe kpọnata m na this village inwe onye iji akpọ skama kịta kpalacha gị imi ebe a inwe onye iji mepe ọrụ na-akpọ skama na m nọ na this village ihe ala nọ ebe a nụnwa nọ na this village ife ma nọ ise na city nọ ebe a nọdụ ebe a ị na-akpọ m skama ihe mere m njipụta village a ya eme gị ya bụ ọfọ na agọlọ gị ihe mere m njipụta na ụna ewee tizie m n'ụna ga-eme gị ka ịghọta ihe a na-ekwu ọ bụrụ ịpụta na social media inwe data ị na-ata bụ ihe ọbụla sọwi I'm tired. Let me go. Let's go, Michael. I don't rest. If only I am here to speak for my mother. I am here to speak for my queen mother. I can't see this one and keep silent.
I can't see this one and keep mute. I am here to speak for my queen mother. Okongwu Dibia Sinika Adro na Mmili. We challenge I. Jena beach challenge I. Makana beach no na-ehu. Ima reason eji we kwu ife a. Ota beach si eji force. Mmili as eji force abia. Ni were goro ugbo we no there ba. And the force o eji we bia. And the thing ya cover. O gbochakwa na reason no. Na mentality that man eji we nweti ya. Na ife the man reason we wear it na opatara. Eh bia ka ifu ya, bia ka igo ya n'ihu akụkọ, bia ka ije na Facebook ka eme ka nwe nweta views na nwanne ndị mmadụ ya share ya, oh people ya share ka na aga viral. Mugu efulefu human being. Anu ofia. Ebe can like it to go small because of if I'm mellow percent. Child can like it. As in abongas before. Be like tag we one working on a snom ke wona. You just one working on us. Hi, if I would tell them more. Hey, na Fanta na Iji Fanta when azu I can't run a million. Obugo Okongwu Dibia na ebe a na-ekwu dị ife a. Sizie na challenge na ọ bụ na ị nwere ike na ọ bụ na EZENWANYI na ike dị na na EZENWANYI na-eme exist. Anyị bugotebe Ghana na ya 20 million. Ndị mburu dị 20 million. Abi agona maka Okongwu Dibia. Abi agugom. I mean, this guy I'm a life. Open this guy like people swell off when I keep us up with hand woman. Okay, this is yours. Oh, if I could up. If I could up, open my guys to like it for speaking out. You can't spoil everything. Kids will one. Oh, you ever told him? Although I never told him in my last live video, I did not told him. Just got straight to the point. Happy to carry knack. Some of them give us to away. I'm on this leave to make our women. Osabotua. Okwa ofuana ama obalose wana aruzi oru n'isike wezi fe na ahota. Onu wa afro ge na aru oru hata hasigim iti we susube. Ndala. Please guys, share this video ko lolu mo Okongwu mo yi tag yala mi akọ Okongwu fi ha ko we na anwu. Ngwan. Ika wugo. Adigom tired. Yes, Willow, he's nothing but a big F as in a F kobu oma hife obulo onwe ya na o ya bata ikuku otu ikuku si ebia kiku yesi buruku ya one day obapata ọhaneze ekene mo na mo abi ife di shape cause not deli chic cause not gini ke hosuru asu na ekwu because unu egwu kwara ebe egwu na ọkwa m ihe batara n'ime ama m ihe batara n'ime ọkwa video ka si ka eme dama na we sikpabo ka abapata na mmili ka ebe video ya emesha ọkwa video nwekwa ihe bụ n'obi o nwekwara ihe ọkwakwa bụ n'ụlọ o si no ya nyekwa m ego awo onye ị ga-apụtakwa kwukwa ya ọzọ akenekwa m nke n'ife na-emeli Igbo ebiko na nọ na ha video ahụ biko asị m ebe ọbụla onye na udo dịrị nwoke udo dịrị nwaanyị na ihe ọma ya emela anyị na-eke n'orie n'afọ na nkwọ afịa na anọ ụbọchị na anọ biko na Okongwu Dibia na ihe iti ọnụ na ihe na-agbasa ya kịta mgbe anyị bido kwadawa ya vam nọ gbọkwa ọsụchawa ndị enyeli anya ya na-ekwu na na-esi ka okwu benata nke ka onye ọbụla mara ebe ọkwụ akwụ udo wee chia ndị nọkwa ebe a na-etinye ndị ọnụ mba anyị na kwesịrị ilu gbagodo social media ọsọ ha yesi bata na monitor post na-eme ya but don't see anything, don't post anything. Onye reply ya nye send gị message inbox ọ bụrụ nke ya asanwe isa mana nke bata ị na-abịa ha na eze nye ị na-ege ntị kịta ndị EZENWANYI ege na gị ntị gbọọ gị sị gị na declared wanted na Ishi ya ha abaghị n'ọnụ Igbo mụrụ nze m ọzọ ka anyị nwere mgbe ọzọ.